Obodo anyị bụ Adazi-Enu bụ isi okotu, so n'obodo izizi mepere anya na mpaghara anyị niile a. Adazi-Enu na-akpọ mụ na gị ka anyị jikọọ aka wee gosi ihe iji wee bụrụ isi okotu. Adazi-Enu, onye obodo anyị dị n'obi biko tinye aka, maka na asị na anyụkọ mamịrị ọnụ ọkpụkpụ n'elu ụwa. Ofu obi ka anyị ga-enwe, ugokwuzo na ọgacha ka emebe ọfụma. Ihe agbaghị na chọ nke enu na ọdịkwa banye onye batara ụlọ arụcha anya wee naba, ori ndị ọzọ wee tinye. Ọ bụzi ka o si adị nwe investimenti ka ị chọrọ na Adazi-Enu. Ihe dịba mma na ọ dịrị onye ọbụla, ọ bụzi okwue akụrụ ọnụ okwue obosi bịa. Adazi mama no muna gị, Adazi mama mara muna gị, Adazi mama mara muna gị, Adazi mama mara muna gị. Onye ọbụla jikọ aka ka ịlụba obodo anyị. ndị be anyị Chukwu agọzigo obodo anyị. Asị m ndị be anyị Chukwu na-agọzigo obodo anyị. Anyị nwere ndị bụ ike, anyị nwere ndị gụrụ akwụkwọ. Ọ bụzi ọlụ aka ụmụnne m na ọ karịrị akarị na mba niile, ụta niile dị.